O nwere ihe nchọrọ ka anyị tụlee. Agara m sashia na Facebook ndị na-akụzi French, ha dị ọtụtụ. Bịa sashia ndị na-akụzi English, ha dị ọtụtụ. Sashia other languages, ha dị ọtụtụ. And ha na-emekwa n'ofuma. Were bịa sashia ndị na-akụzi maka Igbo. E nwere ụfọdụ ndị na-akụzi maka Igbo, mana ọtụtụ n'ime ha gakọtara kwụsị. Mana ị bịala anya oge ha postdemere ihe, ị ga-ahụ na ụfọdụ kwụsịrị na 2019, ụfọdụ 2017, ụfọdụ 2012, ụfọdụ last year 2022. Ị bịakwa ile anya na ndị nke na-eme ọfụma, ndị nke ka na-emenụ, ile anya na ha anaghị enwetezi engagement. N'ime na ha anaghị enweta engagement, ha anaghịzi post anything gbasara Igbo. Ihe ha na-epostzi bụ any latest update like news, ihe ọbụla mere ozugbo ebupụta ya. Site ebe ahụ ha banye into blogging. From blogging ha akọwazi ihe ọzọ, hapụzi Igbo entirely. Wee bụrụ na ihe na-eme anyị bụ na ndị Igbo anaghị eji aka ha sọpọtụ onwe ha. Ha hụ onye na-akụzi Igbo ma ọ bụ onye na-eme ihe Igbo, ha legharịa anya. Ya mere ọtụtụ ndị mmadụ anaghị ejizi ike abanye n'asụsụ Igbo. Ha na-agazi na Bekee. N'ime na ha na-aga na Bekee, ha na-emezi ihe ọzọ na-abụzi ịkụzi ya bụ asụsụ Igbo dịbu ha n'obi before. Ọtụtụ bụ ndị nwere zeal ịkụzi Igbo, mana ị ga-ahụ ha gakọta ha kwụsịtụ ụtọ ndị Igbo. Ha anaghị enweta that support from ndị Igbo. Ha anaghị enweta many support from ndị chọrọ ileda vidio maọbụ ịmụta that video. Ha anaghị enweta engagement. So no need of them wasting their data and wasting their time teaching online. Ha ewereze their time. O nwere one Igbo language something hụrụ ewere m ya nọ ndị na-akụzi Igbo, ọkụkọta Igbo ọkụkọta Igbo bidozie remezi akwa, from ire akwa reme azụ n'otu the same page o jibu mere ịkụzi Igbo. Maka gịnị? Ọ kụzie n'Igbo for many years but no engagement. Ọ naghị ahụ anything na dazin ya makpozi into business, wereze that page convert it into business. Ịhụ na ọ bụ na ndị Igbo na-eji aka ha support onwe ha, ị ga-ahụ asụsụ Igbo a na-asị n'anya ka ọkụ akwesịghị ịdị otu a. O kwesịghị ịdị otu a. Maka ka anyị ji wee mepee Igbo Eko, mepee group ya ebe ị ga na-eme interact with other people. Bịakwa mepekwa page ebe a ga na-akụziri gị ihe gbasara asụsụ Igbo. Mana n'ime ya ọtụtụ ndị mmadụ, anyị ma many followers anyị nwere ebe a, mana many people anaghị esonyere anyị. Maka gịnị? N'ihi na ejighị asụsụ Igbo wee kpọrọ ihe. Onye na-eme ọtụtụ ndị nke anyị ike a na-agwụ ha. Ọ ga-aka mma ka ị gbaa mbọ na-esonyere onye ọbụla ịhụ na-akụzi Igbo, na-ajị ya ume, na-ajị ya ike. Na ọrụ ahụ adịghị izi, ọ bụ obere ihe. Ọ na-agba mbọ itute asụsụ Igbo, mana ndị Igbo anaghị enye ha ihe ha chọrọ. Ọ dị mma.